ka nkọrọ unu akụkọ. Otu nwoke si obodo oyibo kpọrọ nwa nwoke dị 10 afọ na abụọ na ụma yogide ebiko wee kpọrọ ya nata Naịjirịa. Nata wee mee nzukọ ọkpọ ndị ụmụnna si na-ekwe na ihe ya na-agabiga n'obodo oyibo na ọ na-abụ eme nwata ịma na ndị obodo oyibo eme ha na asị ha ga-akpọrọ ndị uwe ojii, a ga-eme nke ụmụ ndị child right na ụmụ ndị ihe na onye ọbụla nwere onwe. Nwata wee megide ihe nwoke wee sị ya bụzikwa onye Igbo wee yọọ nwata wee kpọrọ ya nata. Mgbe ọ kpọrọ ya nata, wepụgodo akwụkwọ eji eme njem akpọrọ paspọtụ gazuo ya, gwachazie ụmụ ya gwazie ụmụnne ya sị na-ekwe ihe na-aga. Ụmụnne ya wee sị na ọ ka mma na enwere ihe ha ga-eme. Asị na ha ga-aga nzukọ. Ụmụ okorobịa ibi ya wee pụta sị ya nwoke m gbapụta. Ọ sị ya are you talking to me? Asị ya na ọgụ ka a na-agwa nwoke m pụta. Afọ ya bụ Benjamin. Akpọpụta ya n'ọgbọ. Ụmụ okorobịa ibi ya wee pịa ya tiwee tichaa ya na ị chọrọ ịgị nọ n'obodo oyibo gbuoro ha nwanne ha nwoke. Na-achọghọ ka ọ bụrụ ndị okenye tiri ihe na ọ bụ ha nwa bụ ndị ọgbọ ga-etiri ihe bie gị aka n'ahụ maka na ị chọrọ igbu nna gị. Ikwete na ọ na-eme. Wee pịawa ya ihe mechie ya n'ihe emerie. Nna ya ka ọ na-azọkwa dadị wee jiri nwaanyị nyefe emechaa ya nnọọ gwacha ya waji mmanụ mee ya etu ndị Igbo anyị si eme ihe. Ụmụnna m na-eme wee sị na ọ ka mma nwoke ị chọrọ ịpụ ngwa pụwa ka a mara ka a na-azụta nwata mmadụ. Wee nụrụ ọ nọ ebe ahụ ọnwa na-abụ soro ibie gaa nta, soro ibie kuo ma mmiri, soro ibie kpaa nkụ, mechaa ihe niile a na-eme. Tupu ọ na-achịzi azụ ebe ahụ, ọbara Igbo abanye ya n'ahụ. Nwekwu enyi ibe na mana ibe na bụ mkpa. Ọ marịta isi eme ya na be anyị. Ya bụ na okwu mbụ n'ihe ọbụla mere nwa afọ Igbo ebe ọbụla ị nọ iwenye aka tie nna gị. Ị na-achọ ndị mmụọ okwu, na-achọ ndị mmadụ okwu. Imeobi, obi eziokwu, obi ndị Igbo, obi eziokwu.